Puku kwuru puku ndị ntorobịa Anambra steeti n'okpuru ya bụ otu jikọtara ha nke akpọrọ NYCN n'aka mkpirisi na ngalaba ya na steeti a. Otu anaka ndị ntorobịa na ya bụ otu ọrụ asatọ tinyekwara otu jikọtara ndị ntorobịa ndị ọzọ dịgasị iche iche bụzi ndị nke gara n'ihu wee kpọzie oku kpọgara gọvanọ Chukwuma Soludo iji wee sokwazira wee zọọ ọnọdụ ọkwọchinye gọvanọ maka ọchịchị nke abụọ n'ime steeti abụ Anambra. N'okwu nke o kwuru na International Convention Center nke dị n'Awka ma bụrụ na mmemme pụrụ iche bụ nke a chịkọbara iji wee kwado Soludo nke a kpọrọ oku maka agamnihu na nkwado bụ nke a na-enye gọvanọ bụ ebe ha nọrọ wee nye gọvanọ akwụkwọ eji wee na-adọrọ ego ma bụrụkwazị n'ego nkwado ruru nde naira 10.5. Onye nta aka anyị bụ Ejike Abana ga-ewetara gị akụkọ nso. Ntorobịa ndị gụnyere Dọkịnta Tochukwu Obiade, Maazị Emeka Obi nakwa Ken Okoli nọrọ na mmemme ahụ wee kwupụta na njem ụkwụ ha zọpụrụ bụ nke doro ha anya bụ nke o kwuru na ha maara ihe mere ha ji wee kwado ịhọpụtagharị aka na-achị steeti a nke ugboro abụọ ma kọwakwazie ya dịka onye bụ ihe gbasatara ụmụ ntorobịa n'obi ma kwekwezie aka na-achị steeti a nkwa na a ga-akwado ọchịchị ya. N'okwu nnabata ya, Gọvanọ Soludo kwuru na nke a agbago ya ume ịga n'iru na-alụ ọrụ ọma ọ na-alụ ma kwupụtazikwa na ụmụ ntorobịa ndị Anambra bụ ndị nwe akọ na uche ma bụkwazara ndị na-arụsị ọrụ ike. O kwukwazịrị na ụmụ ntorobịa bụ ndị isi na-achị ụwa kịta bụ ihe kpatara o ji wee na-ewepụta amụma niile ọ na-ewepụta na gọọmenti ya bụ nke ụmụ ntorobịa ga-elite elele n'ime ya. Aka na-achị steeti a nọkwara n'oge ahụ wee kwee ha nkwa na ọchịchị ya ga-aga n'iru ịfụ na onye ọbụla ritere elele ka o si wee kwesị.